ji bịara ebe ndụ dị outside aka ndụ dị agbagwule I distinguished speech. President speech. Because I'm like that way, presidential speech. Your welcome speech by the President General. Because the President General Only a saga. Umulita saga. Akumale yoni amamba maka yema mama. Umulita saga neba because saga. Because the camera is whatever one you when for the nice Hello. Because the camera is I'm on stage. It's a saga have a pay us so they are not coming here because I can remember all the necessary things before I have come as an because we had a graphic. Okay, now, Okay. Let him come. Because of men are linked one day to three. What about the campaign? In recognition of their special contributions to development, socially, economically, I was saying much gratitude to me as Saga. George Okoronkwo Ezuma na-ekwuchitere ndị mmiriwo na-achị arụ ugbu a nwa anyị kelee ụmụ arụ niile tiwo ndewo na Chineke duru onye ukwu du onye nta dulata arụ ka n'ivu Ikeji a mgbe anyị ma alawakwa ọkwa ama akpa anyị n'ụzọ n'aba Jizọs ọkwa arụ na-emechi Ikeji n'ala Igbo akpa naanị na-arụ ndị Izọ n'ọnwa 4 n'afọ ka arụ ji amalite Ikeji onye si n'ọwụwa aka ahụ ya onwe awụghị onye Igbo Richie,
All we from Oputu na Abasa. All we from Oputu. Woji Ojojo. Ebu Ganga. Egoje Duwani. Eduladiye. Hey! Look here. Officer. This is good. This is cultural. This is traditional. This is beautiful. This is cultural. Beautiful, beautiful. You are not helping us to move this crowd back. The police should move the crowd back, please. The police should help us out. This is very unique.
This is cultural. Beautiful, Asada, beautiful. I don't remember IGBO. Mwa bo Sofia nwezi Igbo Nwokoli na asịgị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba Yes, that's chairman of Ikeji in 2018, Dr. Okoro is also doing some spraying there. He's doing some spraying and dancing along. The PG of his plan is on ground. Master Joshua is there. Instagram movie is there. We also have in their midst a young testimony.
big ones, Engineer Zuma is also there. Mrs. Sintemakolan is also there. Everybody is there. You have 3 minutes to go. The President General of our Movie Welfare Union. Is he not Chapa? No, Chapa is father name. Where is Ike? Miles Ike, where is he? The PG of our movie village. Miles Ike, we salute you. Congratulations. You're welcome. Thank you. 3 more minutes to go. 3 more minutes to go. Only 3. Only 3 minutes to go. 1, 2. Thank you. Thank you very much. Can we begin to move? Can we begin to go? Okay, help us. We have to move. Let's begin to move. Thank you. Thank you very much. Thank you very much. We are done with Amangu now. Nazi Ali Aume. Okay, when I do that is very good. That's a good one. That's a good one. That's a good one. That's a good one. Yes, okay, that is okay. 3 minutes to go. This is a very good song. This is good. It's a good one. It's a good one. It's a good one. Yes. Real message. Some message you have to take home. All the vehicles, please, can you come and leave? I never recognize Chairman Aruchuku local government, Chief Carrington Kalu is also part of this entourage. And the other see. Thank you very much for coming. Thank you very much. Can you just go back a little for us? Clear the arena, please. Just clear the arena for us. UGWUMBA.
Those who don't see the first vice president, those who don't see is also there. Topas is there. Topas is the PG of Atani Village. And Yosinaka is the second. This is wonderful. Okoromaka is there now. Okoromaka is also the OTPC. Everybody, all the big ones. Can we go? Thank you very much. Can we go, please? Thank you, Topas. Move, let's need to go. Another message. All right. Your time is up. Your time is up. Okay, your time is up. Okay, thank you. They will mention it. Thank you very much, UGWUMBA. Thank you. What is it again? UGWUMBA, begin to go, please. Begin to go, UGWUMBA, begin to go. Thank you. Thank you. Okay. All right. Also, the legend is there. We cannot but thank them so much for their support on a yearly basis, and we want to encourage them to do more. The collaboration with the Thank you very much, UGWUMBA. Thank you very much,
Thank you very much. Thank you very much. Thank you. Umar can be Umar can be Alito is the Secretary General of the Bikita Son and is doing some spraying right away. Alito the Secretary General, is Bikita is also there, and all the who is who. Thank you very much, thank you. We are done. Obikita, can we begin to go? Can we begin to go? Can we begin to go? Obikita, please. Thank you. Thank you very much, thank you. Can we begin to go? Obikita. Obikita, thank you very much. Hey, this is wonderful. You can imagine that little girl. Wonderful girl. Thank you very much. That's a good one. That's a good one. But alright, because I don't know this. I'm not going to tell you. Thank you for coming, Ujari Kokobasi. We had a Thanksgiving Day. I congratulate you, Subaru. That I make sure that every year, Umar Magada, Ikeji, he had a boy Ikeji, he have Ikeji. On Baila, and then take account of our stewardship and review our activities. So, Chineke made a very good because I use myself as a point of reference and as an example. Because Nigeria today, here we have about 170-80 million Nigerians. We have 109 senatorial districts, and which means 109 persons representing the entire country in the Senate of the Federal Republic of Nigeria. And if we bring it down to Abia State, we have only 3 senators representing the state. And if we come down to Abia North, we have about 5-6 local governments representing this zone, district. We have about 557 federal wards. We have more than 327 communities like Arochukwu. But God in His infinite mercy chose
will turn to be the senator of the they should understand that God has favored us. It's not by our power, it's not by our might, it's not because of our wealth, it's not because of our knowledge, but by His mercy that I'm standing here today as Umwaru to speak and to stand as a senator representing Abia North Senatorial District. So we give God the glory. So here with the message of goodwill, good news, that onye ọbụla ekwuru na ihe na-eme na Naịjirịa gị gaghị ụzọ. Onye ọbụla ekwuru na ihe siri ike gị mewe ihe ọjọọ. It will come to pass. It's just a question of time. And ị ga-ahụ that in the anya you will see signs and you will get there. After all, we said it took them 40 years in the wilderness. But at the end of the day, they got there. So we are going to get there. So I don't want anybody to bother or to worry. Definitely we're going to get there. Everywhere is opening up. Water, Mambiri, my primary health care. All I'm begging you people to support. Who will support Wani? Nigeria na Ghana, Abia State na Ghana, I have nothing to say today than to congratulate all of you and wish you well that next year we will be here in joy, in prosperity to see another Ikeji, another opportunity to support us to Baru. Last year I had somebody who represented me. I was here the year before, but last year I was unable to be here physically. But thank God that in His infinite mercy, He has made it possible for me to be here physically. And because I'm here physically, last year I was with you spiritually. So I want to assure you that my presence here will do something different. So nobody can stop me here. So I will support you with a sum of 500,000. Upurubulos Igwe Jenga. From records. Let us watch them. They dance together. They follow the beating. Because beautiful rhythm. Beautiful rhythm. Ojo Aroro Fadima. Beautiful. Simple. No potency. May God bless you. You are doing the needful. You are getting it right. You are working. Come on, you have to say, come on, say something. This is boys on display. The atmosphere is electrified. The atmosphere is charged. The atmosphere is born to charge. That's so wonderful. Let's see
Everything is synchronizing, and this is what we're everything is working for good. Beautiful. You now have a flag. Thank you. That is all the success of this event. Thank you so very much. Thank you. Thank you very much. Thank you very much. Thank you. Thank you very much. We are so pleased with the performance of this evening. We are very, very happy. Come in here and go through. I got the citizens that has your role. One on here, woman, one chosen. Because it's not working with you. All you will work at the camera. Why don't we have one by also? The camera will be a brother, we have one by also. Chief Veteran Ndubizo Keke abụ onye Umuchukwu ndị Arọbin ito were n'ọlụ n'Imo steeti. Ịma na nwere Arọ Kingdom ebe ahụ ka ha nwere over 360 ihe a na-akpọ ndị Igbo na-akpọ 330 of Arab people living in diaspora, and I so one of them. So n'afọ a na-eme Ikeji anyị sị ka anyị bịa n'isi mmiri ka anyị hụ otu Ikeji si maka na anyị onye nwaanyị na-emekwa Ikeji n'onwe anyị. So anyị bịa n'isi mmiri ka anyị hụ otu o si ada. Ndị tọsiri anyị na-abịakwa ọdụ nke a nke izizi m onwe m na-abịa mụ na ndị otu m. Enweghị mgbe m jụrụ na-atụ anyị na-achị n'azụ ebe a kọtụrụ anyị onu nwere ana ebe a dịka ndị Arọ. Anyị nwere ada ebe a dịka ndị Arọ, na ebe ahụ o so n'ihe anyị kwuru bịa ije hụchakwa ala anyị nwere ebe a dịka ndị Arọ, hụ our lineage, our ancestral heritage, and anyị ahụchagwana ya. Okene na ya ma bịa alachighata ebe a mana ka nke m bụ nke m ka anyị mara ke na anyị kụdo ya akụdo. Obi ụtọ m mụrụ Paulina na Polycarp. Obi jupụtara na aṅụrị. Egozi ebe ahụ n'isi mmiri e hụrụ na ọ kpọtụrụ ụnyaahụ, ọ kpọtụkwara taa, and obi juru m afọ. Ihe ndị anyị ga na-eme bụ mbụ
ma emewe Ikeji nke anyị agbọtagokwa anyị ga-etinyezikwu ose na ogiri ma anyị laa. Ana m ekele ndị Aro niile, the 19 villages of Aro Kingdom, tụmadị ebe anyị si Aro Ojari, tụmadị famili anyị wụ Ezinjọkọ Amangwu. Ana m asị Chineke ga-agọzi ha. Okay, ndewo daalụ. Ihe ọbụla kpọpụtara oke mmadụ n'ụbọchị taa bụ oke ihe. Kọrọ ndị na-ene anyị. Wele ịma nwata a na-etokara nna ya, ọkwụrụ a na-etokara onye kụrụ ya. Ihe a wụ nzukọ ndị Aro, ihe a wụ ememe ndị Aro, ihe a wụ iri ji anyị, what you could call harvest period, ọ dịka m kwuru Thanksgiving. So onye ọbụla bụ ezigbo nwa Aro, ị nọ n'ala bekee ebe ọbụla ị nọ, as long as Chineke nyere gị ndụ ga-edere ndụ na-eku ume, ịma alọrịrị bịa soro ndị ezi unu, soro ndị ali unu ṅụrịa. Ọ ya ka anyị ji bịa. Ihe abụọ pọzi anyị na-eji ndị Ife na Aro bụ ndị obiọma, Aro bụ ndị hụrụ Chineke n'anya, Aro bụ ndị na-arụ ọrụ ma ọrụ ugbo ma ọrụ bekee. Enwe nke anyị na-arụ, nke ọbụla anyị rụrụ anyị na-edistinguishi onwe anyị. Ọhịa eji mara Aro, ọ ya bụrụ anyị bụrụ Aro Oki Igbo. So ihe anyị bịara here bụ mbụ senator, yes, but mbụ nwa Aro first and foremost. So I must be here isoro ndị ụlọ anyị ṅụrịa kelee Chineke na mmemme iri ji. Ya bụ na maka omeji eto na nke bụ ji dị na ebe bụ mkpọrọgwụ ewuda na ikwuchala ya. Ndewo. Abịa anyị na-anụ maka Aro. Yes. Nke a bụ Aro Chukwu. Yes. Aro ndị Izọ. Yes. Anyị agakwa na ihe na akwa ihite Owere. Yes. Na ndị Aro bi ebe Yes. Gịnị mere ndị Aro ebe ọ bụ na-eru ndị Aro? Ịma na ndị Aro bụ ndị pụrụ ije nza mgbe ndị nna nna anyị ha. Ndị Aro bụ ndị na-azụ ahịa, ma ahịa nwe ma ahịa anwụrụ ma ahịa mmadụ. Ndị Aro zụrụ ahịa mmadụ iji mmadụ zụọ ahịa. So ya mee anyị enwe ibe anyị na-eru gị. Ọ ya mere ebe ọbụla anyị ruru anyị bụ ndị na-eje mba emezie mba. Ebe ọbụla anyị ruru bika anyị bụ ndị nganga. So anyị esoro mezie mba. Anyị mezie mba anyị edowe ụfọdụ ndị ka ha na-elekọta mkpụrụ anyị kụrụ anya ndị ọdị emu bụ okwe. Ọ dị mmadụ na emume Ikeji a na-ekwu na ihe gbasara ji ịkwanyere ji ugwu na ihe na. N'uche nke gịnị mere ndị Igbo niile ji na-akwanyere ji ugwu karịa ihe ndị ọzọ ihe a na-eri? Well, ihe m ghọtara bụ na ji dịka isi ihe dum a na-akụpụta na ubi, ọ ya ka a na-eji mee isi. Anyị ndị Igbo ewere ya agọ were mee isi. Ọ bụghị ma ihe ndị ọdọ ma ede ma ihe ọnọbọta ọjị bụ isi, like the king of the products from the farm. So ya mere ndị Igbo na-eji ejiji na-ekele Chineke like we do. Dịka ọ dị n'akwụkwọ nsọ, ịma na asị anyị bụ ndị Igbo bụ ndị Juu. Yes. Enwere ihe na-akpọ mkpaji n'ala Igbo. Dịka onye nwe ji gwuchaa ya, ụmụazụ na ndị mgbe abịa ebe a, ọ dịkwa na akwụkwọ nsọ. A na-eme ya na Aro, kedu etu esi eme ya? A na-eme ịhụnanụ kemgbe m lọrọ kemgbe echi. Ịbịara bụrụ na ị bịara ụlọ m, ị ga na-ahụ ndị na-abịa ma ndị a na-enye ji ma ndị a na-enye ikpe ha ewere zụọ dị ji. Ọ ya bụ it's part of sacrifice. It's time for giving. Ọ ya ihe anyị na-eme. Ikeji bụ inwe ji gị inye, inwe ikpe gị inye, ihe ọbụla ị nwere gị inye. All the same principle. Tupu anyị hapụ, ndị mmadụ ga-achọ ka ego ọtụrụ anyị ndị Igbo. Olileanya dị because anyị bụ ụmụ Chineke, but oge ruru mgbe ndị Igbo ka anyị nọkọ ọdụ ka ndị Igbo na-ekwu ofu ọnụ, na-ekwu ihe dị mma, ihe ga-abara anyị uru. Maybe otu anyị pushuru anyị na anyị enwekweghị point of no return. Maybe ọ ga-enyere anyị aka anyị na-eme ihe ndị bekee na-akpọ strategizing ihe ọbụla anyị na-eme. Ọ ga-abara anyị n'aha ji. Ọjị is losing. Ọjị can no longer be controlled. Ọjị is unchained now. Captain Ikeji ọmọ ẹgbẹ́ wọ́n yà màmá àbúrò ọjì ní ẹgbẹ́ àmàmà náà yóò wọ ìkùrì ẹ̀bíà. Okay, I agree with you totally. Ọ̀run na eme ya mụ ọzọ ma ya abụ ọjị. All right. We are summarizing, ladies and gentlemen.
Atụ Ezeogu from UGWUMBA again. Thank you. Dr. Kenneth Uwogu, your attention is needed immediately. Dr. Kenneth Uwogu, your attention is needed immediately. Atụ Ezeogu special. Atụ Ezeogu ndị ewe na onye nene. Ụkwụ ọbụla ihe ọbịbị na-edisi wetara anyị nri abụọ na n'ikpe na-abụọ. O wetara nke a na-ekwu nna nyerugo. O wetara nke a na-ekwu Atụ Ezeogu. Anyị na-ekele nwunye Agbaniana. Thank you very much. Thank you very much. UGWUMBA. I'm a Chijoke. Constantine Obane nwa Igwiro Karafu Elemowa. I'm amazing one for Ezinchokwa Wago. Ndị arọ bi n'ụzọ ije. Ndị arọ bi n'ụzọ ije. Ọ dị mma gịnị pụtara ya mata? Onye ukwu mere. And dịka ihe ukwu mekwere. Ọ ihe akara aka ka ọwụ. Ọ dị eri ngwọrọ. Omenala alụ ka ọwụ na every year arọ ma eme Ikeji. Aga ugbu a every year arọ ma eme Ikeji. And arụ dum n'ebe dị iche iche na-abịakata. Ewu na Ikeji mere nke ọma. Onye ọbụla na-abụ onye arọ na-amaghị ọfụma nụ Ikeji. Erota nke ndị arọ ndị Izọgwu na-eme. Ebe a na-ata ebune, ebe a na-eme ihe na. Ọ dịzị ka ọzụzụ ịta ebune na ịgba ọgwụ ka eji mara arọ ya Ikeji. Ka ọ tụrụ ndị na-amaghị Ikeji. Dịka aga ọza dị ma onye na-anọ ebe a nọ oli ozu ọ na-esi n'ọkpa abụọ ya. And ihe onye gara ma karịrị ya. Ma rumo na-aga n'ụwa dị too much. Ọdụ a sị na akụkọ ọjọọ na-ebu ntị. Ụwa na-ala ike ime ihe ka ọ na-atọ ụtọ na ntị wee akụkọ ọjọọ. Ọ dịghị aga ọ na-arụ. Arụ ma egwuregwu. Ikeji ihe egwuregwu. Ile agaza metụ ụbọchị nketa ya ahụ na ihe egwuregwu. Enweghị ihe dịka ịtọ ebule ma ihe ọgwụ dị ya n'ime. Ọ ihe mmeri ka ọ bụ. Maka ihe ahụ oge arụ dum ji ezukọta iji hụlata onwe ha, gosi ịhụnanya wo, rikọta nri, nwekọrịta, igosikwa na ezie na arụ nwoke obodo. Ebe a ka isi Igbo si wee bido. Ya wụ na Christmas unu bịara ihe a. Nke a karịrị Christmas. O mere eme. Ọ dị mma ngwa kene dị n'anyị. Eji m ohere a na-ekene ọkasị Maazị Bertrand Ndubisi Okeke ọchị na nwata nke izizi n'ihi na mgbe ọ na-agbara anyị ogbu ndị arụ ụzọ ọkachasị ndị arụ ite Owere ọ karịrị and o megokwenu ka arụ ite Owere pụta ihe n'ime arụ oke Igbo. Ana m ekele ya na-ekelekwa unu onwe unu ndị rabụrụ ihe unu na-eme wee bịa ije a ekele dịrị Chineke. O mere emenụ ndị ewezi Afọ m bụ Okoronkwo Precious Chigozie Okoronkwo. Onye ebe? Abụ m onye Abia Steeti Arụchukwu Amuvi. Onye Amuvi Arụchukwu? Onye Amuvi. Akụrụ ihe iko. Ya bụ mmadụ makarasịrị. Mmadụ makarasịrị ibe na Arụchukwu niile. Afọ nke onye? Kemgbe emere ya? Emere ya n'afọ gara aga 2017. Ya bụ n'afọ a na ị ga-ekwukwu okwu? Afọ 2018 mmebunekwa okwu. Kemgbe i bidoro kere etu ọ dị? Obi dịkwa m obi aṅụrị o. Ọ dịchakwa mfele mana ekene m Chukwu nnana ka o si edu m na-aga. Mgbe ị na-abanye ọ bụ ihe ịtụrụ anya ka ị na-abụ kịta nke ibu n'obi enwegoro ka imepụta? Emegokwa m na June visiting primary schools, about 6 primary schools. Ebunye m ha ihe bekee bụ first aid box, equipped first aid box. Treat ha because no ihe nkwe na nkwa and no ihe obi na-atọ m ntụ ị na-eme. By the grace of God, ekene m Chukwu nna. By this October, when Kenna got for most beautiful queen in Nigeria, Chukwu Amara Chukwu nna dobe m ka we most beautiful queen in Nigeria, MBGA. Queen in Nigeria. Yes. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ UGWUMBA. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu.
UGWUMBA. IGBO. Aha m bụ Okoro Nnabugu, onye ama ngwarụ Chukwu. Ebi m na Charlotte, North Carolina. Ndị America. Ndị ụmụnne Trump. Ekwu m maka Ikeji abata because ebe n'ụwa niile na ala Igbo niile Ikeji arụ one of the major festival a na-enwe around Igbo. Ha na-ebido the celebration of New Yam Festival mechikwa ya and arụ niile ebe niile ha bi ha niile na-alọta maka mmemme dịka isi hụ taa ọtụtụ ndị arụ niile diaspora ha niile lọtara to witness this particular event. Yes, all carry Christmas. Mba ọbụrụ nke mbụ nna anọta nna gbalị alọta afọ niile. Ihe m ga-asị na ihe dị iche dị because every year a na-achọ ka ọka ibi ya nke mere n'isi ka ọ kakwa nke a ga-eme n'isi so dịka ekete egwu ha gwa all the different from nke mere last year so I'm very impressed with the performance. Ụmụnne m ndị nọ na North Carolina dịka m si lọta njem ha lọtara m ka m witness ya Ikeji arụ this year. A m ekele unu niile my friends ndị nọ na America sisters o kwesịrị ịnọnyere m here taa bata o mekili ya ejikwana m ohere asị ka nkele onye ọbụla na ihe ọbụla gara nke ọma dịka o si gaa. I want to use this great opportunity to extend my greetings to my friends back in States. Some of them were supposed to be in this occasion, but they couldn't make it. But I'm here standing live and direct, trying to be part of this celebration. I travel all the way from United States just to be part of this celebration, and it's been an eventful celebration tonight. I'm so happy. I'm so impressed with the outcome of the whole thing, and how we take back the good news and the culture and take it outside the world and portray the good things we have. Aruchukwu is land of heritage. We have a lot of cultures. We have a lot of. We should make it a tourism place for other people to come and witness what is going on in this great country. Ihe mere nji na-aṅụ ọṅụ na eburu m kọp a n'ala this cup ọ ihe mere nji bịa ebe a ana abịara m ebe a igbe egwu ime onwe m obi ụtọ burukwan kọp a n'ala ana obi juru m na aṅụrị na the end of the day kọp a so m n'ala asa aga ọ wụrụ obere ibe ihe anyị na-azọ n'ụkwụ wee egwu ọ egwu si na di ị na-ahụ ya UGWUMBA. Afọ m bụ Maazị Robert Okeke. Anyị bụ ndị arọ bi n'Ite Owerri. Ya bụ arọ ndị bi n'ụzọ ije. Yes, arọ ndị bi n'ụzọ ije. Ọ dị maka gịnị ka unu ebe a tata? Anyị bịara Ikeji arọ dịka o siri wee dị. Eze Igbomisi eziri anyị ka anyị bịa n'Ikeji arọ afọ na 2018. Anyị na-eme Ikeji anyị n'ebe anyị bi ma nke ewe ebe Ikeji arọ ofu ihe awụ ofu ihe Ikeji enwere Ikeji ndị arọ bi n'ụzọ na Ikeji ndị arọ bi n'ụlọ. Aha m Maazị Ifeanyi Oti Ọchị. Awụ ndị arọ si from Olu local government Ite Owerri. Ihe bụrụ mbịa ebe a taa hụ na since ejiri mụọ m na-alụ maka ebe nna nna anyị ha siri pụọ mana mụ nwa enwebụ ohere ịbịa ebe a ewere eze Igbomisi ewere si ka anyị bịa hụtụkwa n'otu ndị arọ si eme Ikeji nke ha ya kpatara anyị ji bịa ebe a n'ụbọchị nke taa. Dịka anyị nụrụ na emume Ikeji bụ emume ọ dị ka emume Krismas ndị arọ
Christmas nke mbụ na nka o eziokwu ihe o kwere bụ eziokwu eme Ikeji wee eme Christmas ndị arọ alọtago m Christmas n'ala nna m ihe mere ebe a taa tọrọ m ụtọ maka ihe awụ mgbe izizi mụnwa na-eje anya were ahụ ebe onye tụpụtara ntọala arọ ebe egburie n'agha ebe a na-anọ na-eme ya n'ụbọchị nke taa wụ ebe o kubiri mgbe ndị agha mara ube ebe a wee ebe ọ dara ikpeazụ so mụnwa obiọma na-akpa m na m bịaruru ebe a taa were na-ahụ ebe ahụ n'onwe m ndị gburu n'agha wụ ndị a na ha nwere nsogbu si from Akwa Ibom so ebe ọ nọrọ yes ebe a ka dike nwụrụ Abamza nwa maazị Ọbasi Praise Genesis abụ m onye Amangwu dị na Arochukwu dị na Abia steeti ihe anyị na-eme ebe a taa bụ emume iri ji ndị arụ nke anyị na-akpọ Ikeji Arochukwu nke afọ a ọwụ ihe anyị na-eme kwa afọ anọwụ aga m asị na ọya nwawo nnukwu omume kacha mma na obodo niile gbaa gburugburu iri ji arụ na-ada ụda a na-eme ya na-emechi ike anọ ihe na-enye obi aṅụrị na mmadụ niile zukọrọ ebe a ị na-anya ịfụ ka obi na-atọcha onye ọbụla rịrịrị iji gosi na ahụ dị onye ọbụla mma onye na-abụghị onye arụ anụ Ikeji ụfọdụ echeta ndị na-ata ebune na arọ ndị zọ ọ dịka gasị na Ikeji bụ ihe ikpere arụsị ihe igwe ọgwụ ọ omenala ka anyị na-eme ịgwa gị nke eziokwu maka na ọ bụ ihe nna nna anyị hapụrụ anyị si anyị ma ewe ya gawa ka anyị hapụcha na ndị ọgbara ọhụrụ na ndị chọọchị bịa na-emekwa kama na anyị ma na ihe we omenala anyị agaghị ahapụ omenala mewe omenelu so o nweghị ihe dị ka ifere arụsị ndị arụ Chukwu dịka afọ ha si wee dị wụ arụ Chukwu ilecha anya ị ga-afụ na ọsọsọ anwa ka e nwere Chukwu n'afọ ha so ọ Chukwu ka ha na-efe ha anaghị efe arụsị so Ikeji arụ bụ mgbe ụmụ arụ ji wepụta wee na-eme omume ji ndewo aba nwụ maazị Sir Francis Okereke Okorivu Nweze mbụ nwa Asaga na Arochukwu ọ iko arụ ji eri ji wee ha Asaga bụ taa Asaga nke a ziri n'ihe ọma bịala na Asaga zata n'ụbọchị taa onye ọṅụ dịrị m na the first leadership of the current Asaga executive na Chineke zitere wee bịa fụ na udo dị na Asaga ọ ya wu udo ahụ anyị ji bịa taa ka anyị ji buru kọp a n'ala ihe evuru omenala nna nna anyị wemere emefụrụ anyị bịa modalize ya ga ọ ga-adị mma were ebie ka ịkpa hama bịakwazi ndị arụ na ihe ahụ nna nna anyị wehapụrụ anyị ka dịkwa aga ọha ọ dị ile n'isi mbụ mgbe anyị bịara ị ga-ahụ oke mmanya wugburi ga Asaga ị bịa lee awa dance ụmụ oge anyị kpọrọ New Dawn akpọzie n'okwu Igbo wụrụ ọkanga wụ ihe anyị jikọ onye ọbụla ọ ihe anyị ji bịa buru kọp a si abụ ọda anyị ga-emekwa nke karịrị ọ dị obodo 19 wu 19 ọnda anyị na-wezọrọ ya ma mpi anyị buru anyị gba ndị nke mbụ nke a awụghị mbụ ọwụ ga-abụọ nwanne aka ahụ wụ last 2 years anyị bụkwa ike a agaghị nọkwa anyị pụtakwara durukwa Asaga bịa anyị buru kọp a ọ marala anyị ahụ aha bụ Chioma Igwe onye Amubi na Arochukwu Arokigbo anyị pụtara fụ ihe a kedu ọrụ anyị ụmụ ihe ndị anyị tinyere ebe a ebe ka o si kedu ndị mere ya ụmụ ihe ndị a first of all the project nọ n'elu edere rediscovering the redem na Arochukwu kingdom
pụtara na Arochukwu nwere a lot of heritage sites. Ndị Igbo na-asị nọ ebe nlereanya. Yeah. But over time, those sites now, they abandoned. I have to go here for a long time, untouched. So the project now in Ahonelu was that we can activate this heritage sites. We can go with the economical value and social value into this community. And thank God, the committee say that now the topic for this Ikeji was culture for development. So in Lanya we have to channel even the culture to turn it to resources. And how can we get it? More through tourism. So the project now, the vision down Edere is actually to project and protect Arochukwu's heritage sites through tourism. Afambo Mazi Stanley Udensi, I Arochukwu Binozu Ije. And since ever since we are born, I know nights in Arochukwu. And all this while, as you look at me, I can see I'm above 50 years. But ever since I was born, I have never stepped in this place. Ever since I was born, so I must tell you, I'm the happiest person to be in this place. Yes. Yes, it's not easy to trace your father or forefather's land.